Bishop, good evening. Hey, let me tell you about where I'm not there, man. You have been here before. Can he be actually here again? But now, he put to that day. Now, he put to what do you mean by that? Or every time, give me a what do you mean by that? Or what are you? Cheluna, he put to the mother not to go Bugota Mejo. Only if I'm Meggy. Maybe get to be here. He may belong now. Mona only a great one house you book a mon house you before the same damn you. He put to home. Good evening. Moderator confirm on your name. That check here now. That is if I send a long message directly. Moderator confirm on your name. Somebody measured you. The way for like he be out again last. He asked me sorry for false accusation. Lanya combo. Otiri combo na hona. Tiri combo na hona make respect you. There's a phone government. There's a phone government. Apparently, I'm some gas against story. Again on Ghana, Abo Yankatatra. Ah? Yes, again. Every will love 103 in them Catatra. Mbeba Avolo no Weba Bem. Begging they can gather, but and then Catatra Baho. The way for now back, I'm singing billiard on this spot. Okay, but I can't be here. I actually come put on the way for now, Hoffman. This one, no, for man, the Benin, no, and you cross threat, and one bingo, cross threat. Hey, Pogawana. Now, get him. And you cross threat. Give you them like this. Get on yellow walk. This guy, I heard the packet. Look at. He not going to be able to bluff for one. Let him one more makuta. Let him one more makatile kabago. Yabianga afona no bianega. Ah? It's again. It got me him say. Let him one more maka. Mbabula Maka. Damn you, let him one more 5 years. Oba Bim, Obula Maka. Get it what I mean. Here, cannot hear hold there. Here, Gabia. Mana Bishop, get his mum now, or the man. Damn you, Chilekabagoko. Nama, what the packet. I'm putting out the main Tavia, my hair, chase all here. Udo, the Biko Gaigani, Biki now, Balo. I'm Maya Selomo now. Ah, Fambo Bobby, Chidebere. Chidebronya. Chidebere will be. It therefore, I didn't 32. It's more. I'm a Belamon. Ilubola wine. Bamba. Oh, yeah, cross threat. I don't call a no chance. I roll rumochina. I don't call a no chance. I roll rumochina. Okay, it's what? Don't try it. It's okay. The phone and I can go to. Okay. You won't know him. Mba. Naga had endo. Namango. So, but Nagri wouldn't nag. Heart enlargements. Oh, don't know.
Family. Obi okuku. Ewu. Otoro agbabole mmadụ na family unu. Mba. Ya eligwe ogbole mmadụ na family unu mbụ. Ọ bụrụ na my family ma nọ na my kindred. Eleka wo kindred gị. Ụmụnna bụlọ my family go na no. We phone ahụ otu nga. Mega no here focus. I will bring you down here. Edebe phone isi mụ jide n'aka. Njidekwa n'aka isi mụ debekwa ya. Then ele hit we phone nke ọzọ n'aka. Ọwara ya gbage. Sorry. Jide phone n'aka. Okay, we do it. Sit off and there, this boy. Hey, Jesus Christ. Okay. Listen, don't come here to play with me, and I'm not joking. And I'm not going to better because she's here. The honey, I check out why you who answer. I think I told that thought here. Sorry, now can you interview now? You come on home breaker. Branga better because you guys. Sorry, sir. Biko, kaiga niru o, biko. Balo ba, only for John me balo. Arad na family negi na nna. Mbamba aradere. Ibalara mbụ. Mbamba. Mwanya ọchịala gị waka mbụ. Gwuo. Gbatịrị gị waka ele ihe i mere. Achị m nchegwala ya. Mwanya ọ bụrụla gị ike mbụ. Mbamba. Ị nọ n'ụta ga-eme nwanyị ụta. Emego nye, anyị na-akọ ọnụ. Ebere gị ugwu. Ebe m ugwu. Kpụrụ amụ gị ọ dị ofu kọwa atọ kọwa abụọ. Ịbụọ ka ọ dị ịbụọ. Onye ara ọgbala gị akantị mbụ. Mba mana ọchụgo m ọsọ. Onye ara enyela gị ọsọ. Nwokorobịa gị na onye ara nwere ọgbụgba ndụ ara. Ị dị aṅụ goof? Mba. Ị nọrọ 9 months n'afọ nne gị ka ọ wụ 8 ka ọ wụ 7 months? 7 months. Okay, nọrọ 7 months. All 7. Okay. There's more destiny. Nwanne aka ha aka. Nta n'aka ha aka. Dị ụwa. Ụmụ nwaanyị ole ka iriri ọrụ? Ma gụta nwunye ọnụ ịgwa gị eziokwu. Ọta n'ọnwa, ọta n'abalị, ọta n'ehihie, ọta n'ụtụtụ. Ị ma iri eshi? Mba. Gịnị ka ị na-arụ? Ama agụ akwụkwọ. Ka obodo isi na-anọnyere anyị? Canada. Iwe onye ebe? Abụ m onye Anambra. Ebe na Anambra? Onye Ọba. Ebe na Ọba? Isu ụmụnnakwa. Ebe na Isu? Isu ụmụnnakwa ọgọngọ. Mbesa nọ n'ụlọ unu? Mba ọ nọrọ. Onye ogbikwa? Mba onye ogbi ya nọrọ. Ụmụ nwaanyị ndị tara ha n'ọlụ taa gị na ha eme WhatsApp to WhatsApp gị nyụọrọ ha through WhatsApp.
Mba na akaligo mudiri fada meme. Ebalanta mbo. Agbago m ncha. Ela ka iji agbaga ncha. Aka ekpe. Ela ka iji agbaga ncha wepụta dị aka. Aka ekpe left hand. Ọkwa isa ya suzu n'oyibo. Iji akwụ ọtọ agba ncha ka iji edina. Ana m akwụ ọtọ ebe na awụ arụ. Oya kwụrụ ọtọ na ka isi ime otu shagba. Achọm that ọchị here. Kwụrụ ọtọ ji otu shagba ncha. Lewe anya na nga front ka ị na-ele m anya ọmụ aka ibe iji anyụ Chineke agbago onye onyonyo ekwe nga amụ ya dara n'ọbịa akwa na akụkụ ebe belt na-anọ Chineke agbago ka enwe dị amụ nwa bingo bịa were fọnụ onye eriri eri Amala m ife na-achọ ebe amụmụ na bishop mana Adam eme nwoke nwachi ọpụpa Adam eme nwoke oke ọmụ a onye mere nwoke Chineke agbago ka oge eriri come bes nọrọ ọfụma Chineke gbuo gị nwa bingo mgbe izi amụmụ kịta akwa amụmụ Chineke agbaghị ọkụ iche ndị na-ere ice cream na aba before ya metara afọ mba bụ maka amamụ mma rapụba eyilo mfe amamụ gị na onye bịara ime demio onye gwara gị sị mara mma katika onye gwara gị sị mara mma who tell you who told you who gwara you sị mara mma onye gwara gị sorry iwe iche ndị na-asụ nkịta bịa nga agwa m sị mara m mma kwa ahụ pitbull ya na rottweiler aya butuo Atom that touch from you aya butuo na iwe ụdị ọkụ da asị gị atom that talk Chineke akpa gị ọkụ aya sorry ị mara weche mma agbịrịgba ọnụ gị chagha nnọọ kotele nwaanyị nhụ ha nsọ bịa nga bịa gwa m sị mara mma ọ dịrị izi na them you half of you Bob half of you James Brown bịa nga bịa gwa m sọ ọ dịrị izi Chineke agba gị ọkụ mba ọ dịrị izi ife na-aka na nwa abụọ them you onwere ife ji nwoke eme o them you this boy ị bịara nga bịa ịma m nka who are you aya sorry ka anyị gaa n'iru na ka anyị gaa mana ikwu nke mmadụ emelọ m defend asị gị them you eyito gị pant na ahụ ji string n'ụkwụ gị Chineke agba gị ọkụ nwa bingo onye ibute ka ịfụ odigi ife wa adịrọ ịtara ya nga gbavụ mekwubi okwu n'ishiri onye elelo na ibụla nna m mana ka anyị gaa n'iru o biko amụ nke bịara nga bịa gabasị m hey bịa nga bịa ịtụrụ m ọda hia oya na udoji ma ahụ eze gị ga-enye elu mkpu ị na-eti ma gị na nwaanyị nọrọ Adam eti mkpu ụmụazị na-eti mkpu ana m asụ n'ude ọya asụwa n'ude mkpu onye ọnwụ Otele gị egbu genotype gị blood group gị be positive kpọọ nọmba gị 08077438172 Sama, Jesus.